Igbo mụrụ nze mụọ ọzọ, ndewonu. Nke onye chiri ya zere. Ọ ka bụkwa na Onyi Igbo TV ka ihe ọmụmụ nke asụsụ Igbo amaka nke taa si na-abịara unu. N'izu gara aga anyị tụlere maka omenala nakwa uru omenala na-aba na ndụ mmadụ. N'ụbọchị taa, anyị na-aga ileba anya na ụdị omenala dị iche iche ndị anyị nwere n'ala anyị. Nke mbụ gbapụtara ihe na omenala ndị e nwere n'ala anyị bụ asụsụ. Marakwa na asụsụ bara nnukwute uru na ndụ mmadụ. Maka na ewezuga asụsụ, agaghị enwe ihe dịka mmekọrịta mmadụ na ibe ya. N'otu aka ka ọ dịkwa n'azụmahịa. Ọ bụ asụsụ na-enye aka ịhụ na ahịa maọbụ azụmahịa na-aga nke ọma, n'ihi na ọ bụ mmekọrịta mmadụ na ibe ya maọbụ okwu ọnụ ka eji eme gịnị azụ ahịa. Ya bụ na asụsụ bara nnukwute uru na ndụ mmadụ ma bụrụkwa otu n'ime omenala ndị anyị nwere. Abịa n'ala Naịjirịa gbaa okirikiri, enwegachara asụsụ dị iche iche nke a na-eji amata omenala ndị. Marakwa na asụsụ Igbo dị iche na asụsụ onye Hausa. N'otu aka ahụ ka ọ dịkwa na nke onye Yoruba maọbụ na nke ndị Tiv. Ya bụ na asụsụ bụ otu n'ime omenala e nwere. Omenala ọzọ gbapụtakwara ihe bụ ọmụgwọ. N'ala Igbo, onye nne ọbụla na-agba mbọ nke ukwuu ka ọ mụta nwaanyị. Maka gịnị? Maka ọmụgwọ. Ịma ọ na-abụ ihe mwute na ndị nne maọbụ mgbe ha nọrọ ha amụtaghị nwaanyị. Ọ ga-adị ha ka nke ha ọkazi njọ, n'ihi na mgbe ụmụ nwaanyị ibe ha ga na-aga ọmụgwọ, ha agaghị eso aga. Ya bụ na ọmụgwọ bụ nnukwute omenala anyị nwere n'ala anyị bụ Naịjirịa. E nwekwara echichi dịka omenala Igbo. Abịa n'echichi a, enwegasịrị ọtụtụ echichi dị iche iche n'ala Igbo, dịka echichi ndị eze, ọnọwu, igwe nakwa ndị ọzọ. N'ebe nke ndị ụmụ nwoke,